nke ọjọọ nke a chọzi igbu m egbu nya salụ m everything to the extent na onye nzijere ya ka ọ lụọ ọrụ ọ chọghị ịlụ nwaanyị mmadụ elu nọ ka ọ rịa ya elu ka ọ mee ife nwa nọ n'ahịa gị nsị nwaanyị a ife niile a na-aga ịgbara ọma ịmalụgo na ife dị na dibia m kpọrọ asị bụ na dị ego ya abịa mana ife ga-analụghị ya ebu ọkụ wee bịakwa biko na ọra na eze ọma na-ege m ntị onye nna onye ebuderisi ife dị iche ọmụnwa nọ na that place anụmanụ afọ na-eme interview disi nke interview ya ọ na-emegherisi na ọbụgba ma ọ rọbish Yanbaba respect kwa na onwe na ebu ọzọ ụmụazị ebu ọzọ na ụmụazị iburugokwa na agadi ekwu ofe. Can you just respect yourself? This interview now or that or to I can go to isi eme interview. Look at the interview nke imelo igwe credo na Ojazzy Igbo. All go for na prison. Interview nke imelo Ojazzy Igbo for the igwe credo all go for na prison. E ka na esusu na akpari onwe. I pity those celebrities si na-ejekwu ka imefe interview. Take any email interview from one trouble to another. Look at if you be able to this interview. When Kasisi Ghana were but I'm even in a canal gudu. So now the first celebrity Yanbaba war for an interview. Nje. Okay, I can remember this interview, Messia. Everything can help. Yanbaba did not post the interview. The first week he got opposed to here. Second week he got opposed to here. If any no problem no pochasia, njaya na nando biko, aya wagalum, everything juoi, nkurukwa milinwa, towiko, or where be a for putapwa this video, upload. So ki we your clouds, ki we your followers. I'm one of the first men not like that. Yanbaba, we advise you, if your car now you're calling book, or if I get a woman name on Facebook, name of in Aboresi or homes, if I will your calling. See the interview section. One that I'm also an interviewer like you, and my interview kiss you. Man, the interview that highest not take 3 days. A post to go me. Any interview may post to after 3 days. I will not post that video again. But I will go old video. You will put that old video. If a message on Wagaga post to what call where show what. It's a new possible mother. Oh, God, brother, post interview. We will not here post to a post to fake all nonsense. Call to possess the even who is the walk. Dabenakoko. Pukotazi amoro monye edit lugifa. To fiko rubbish post wo. Mbuta interview me amoro no lugo 3 months ago. 2 months made this interview. You did not post it. You post to me go do nke ndị ọzọ. Ndị filu na fa ka nwe nwe ọnụ. Post we post to see. Nwa ngụ si maybe ni choose post here. So what I am not complaining. Because I know that you posting my video. Obulo no na o me more popular. No. I'm popular already. So I just am interested. It's supposed to enjoy post. Oh, Kita! Kachifo. Kita came when he gave my interview the post. I feel, or this guy said, oh, nah, can make this interview. Meanwhile, this interview is about 2 months ago. On the woman this interview, you did not post this, you did not post the interview then. Oh, Kita came when he gave post to the interview. And I'm going to knock at that job when he be open. Kita came when he gave post to the interview. You know fully well was in your guy just here because you congratulated me. Same yes, not the one kudochia. You know because just here I doesn't see differences. If I didn't want, then why did you go back and post this video again? Why? Kabanja webu no Okongwu na men kan na men koso. Ona na like ki me bia for mmadụ unnecessarily.
mgbe ị kwesịrị ịpostu ife ịposturu ọkịta kachifo ịposturu ife ịbụrụ na ibu ekwesu. I'm giving you 24 hours to delete that video or I will arrest you or if you did not delete that video, on Facebook, I will claim that video. You delete it here by force. What kind of this is